ekene m unu biko ọ ihe dapụtara n'efi a ka nsị ka m wetara anyị n'iru akwụkwọ. biko a sị na isi eze ada efu na mba. ihe a bụ nwa Igbo ha na mma ya taata ka m pụtara na m aga na wee ha asụ nwaanyị mmadụ a na-achụ m ahịa ọ na-anụ asụ ana m anụcha. ọ bịa na-agwa kpọọ m sikpuo ozugbo o kwuru Igbo m nye attention si ya kwari problem. ọ naghị asụcha Portuguese ọfụma, ịghọtago, ọ naghị asụcha ọfụma. so ọ bịa na-akọ ihe ọ na-akọ otu o si asụ m na-atụrụ m aka na nwa nọọ nwanne m nwaanyị. so na-ekwu na this man anyị na-afụ ebe a na nọọ di ya ka ọ wụ ihe mụrụ nwa. ọkwe na-ata aha ya kwefere Michael Etunu known as Toles as ihe nwaanyị a na-akọwara m. so ọ sị m ọkwa Igbo na-agwa m ya na onye a wụ onye Igbo. ọ sị na mama fala Nkwerre so ọ sị na di ya bụ onye Nkwerre na ya wagagokwe Lagos ịmago akụkọkarịa ahụ. ọ sị m na m hepụ ya na ọ chọrọ otu ọ ga-esi kọnekta na nwa ya nwaanyị efuru nwa ọmarịcha ya na-afụ na ọ chọrọ ịfụ mpa ya. so njụọ ya ọsọ na Morocco ka ha nọ wee mụọ ya. so ịmago n'ije ụwa enwere ike mekata ọsụ na onye Congo ka ọwụ ha natabe ha ọ gbafetakwa saịdị ebe ndị Igbo nọ. so nwanne m iweta vidio a shia ya biko na platfọmụ ebe ọbụla ị nọ ka ndị Nkwerre na-eweta dis vidio ashia awa ma ka nwanne anyị nwoke a ga-abịa kpọrọ ọmarịcha nwa anyị ga-ahapụ ya ka ọ tọ na Angola ma ka ọ tọ na oti egwu. biko onye weta vidio ya shia aka m bụkwa nwanne unu Uche nke ji Uche Thailand wee mara. biko nwaanyị a ozugbo ọ fụrụ m ụzọ wee ha asọ m nyegide m nsogbu ara m anụ ihe ọ na-ekwu. ọ na-ekwu mụ na mpa ife anyị nọ ntụgharị ya gasị a na echere m n'shọpụ m na-apụta na-ekwu ha kwụkwa ebe a. so ọ sị m na ọ chọrọ otu ọ ga-esi mee wee kọnekt ha ka o weta mbụ onye a n'ebe a. ọ sị na di ya bụ onye Nkwerre ka o si akọwara m, ịghọtago, onye Nkwerre. so ọkọta ọ na-elive na ọkọta Lagos. so biko onye weta vidio a ihe ọma unu ga-eme mụ echi a ihe a fon nọmba mụnwa dị ebe a bikos ntị fon nọmba nwaanyị a kịta ọ nweghị ihe ọ na-anụ. ọsọ mbọdị ka m kpọrọ sị na ọ na-anụ Lingala onye ahụ na-akọwaziri m ihe a na-ekwu. so wee sị na mma ha agbachi nkịtị ihe a dị umeanị ọya wee ihe mụtara ọmarịcha sị na ọ chọrọ ịfụ mpa ya. ọ na-ekwu nna akụ ọ kọrọ m na shọpụ metụ m n'obi nsị na m ga-ashị ya vidio biko iweta shia ya eni platfọm ị nọ ntị nwoke be anya eweta nwa ya, ịghọtago. ọ na-emetụ m n'obi. amụrụ m nke m mụrụ na nsogbu ụwa na Thailand. ọ mekwa otu a m nweta nwa m ma like ya, ịghọtago. ọ wụghị a ga-ekwu ebe tị onye fụrụ ya shia ọ ga-adịrị na anyị na mma nke onye na-emechi ụgọzi ya n'ụbọchị nke taata. biko help m share vidio. thank you ụmụ Igbo.